My tradition is my religion. Please, I want to speak a little bit English, Ingilibo, because of my Sierra Leonean friend. He's complaining. What is tradition? Ordinala. What is religion? Okpukperechi. Biko onye Igbo, okpukperechi ọbụla na-anọghị n'elu nkume ahụ. Gịnị bụ nkume ahụ? Omenala ebe ahụ isi bi ụwa. Okpukperechi ọbụla na-atọghị ntọala ya site n'omenala ebe ahụ bịara ụwa. Okpukperechi ahụ adịghị mma. Biko iburu onye Igbo lasị na-akpọrọ gị ọkpụkpọ oku, ihe ọ na-apụta ma ịbụghị dibịa mgbọrọgwụ, iwu dibịa mkpa akwụkwọ, iwu dibịa na-agba àjà ma ọ bụ dibịa na-agba afa. Onweghị otu Chineke ga-esi kpọọ onye India oku ka o bido tụwa ọjị tụwa amaghị. Onweghị otu Chineke ga-esi kpọọ onye China oku ka o bido na-akwa ikirili atụ ilu. My tradition is my religion. Ọwụla m ji ụgba m atụwa ya ka m gwụgwụ ụgba, m na-atụ ya ụjọ. The whole religion on earth is man-made, but tradition is created by God, nature. Ọ bụrụ na ị nọrọ ga na-anụ na mmadụ bụ onye kwere ekwe, ihe a na-agba gị wuru onye ahụ kwetere n'ihe nọ n'ebe ọ bịara ụwa na onye kwere ekwe. Ị bụrụ onye Igbo jụrụ omenala Igbo, ị bụ onye na-ekweghị ekwe. My tradition is my religion. Aha m bụ Mkpachukwu Ojagbo. Biko were ntị onye Igbo n'obi onye Igbo soro m. Ọ Igbo ka m na-asụ. Ihe m ji na-asụ Igbo wuli izu ka mma na nneji. N'ọnụ ụlọ ka anyị si mara mma pụọla ama. Ọ dịghị otu ga-esi fee chi kere gị dịka mmadụ fetelie ya ma ọ wụ site na eriri ahụ isi ebi ụwa maka ya eriri ebe ekpukpese onye amụrụ ya mụta ibe ya. Ọwụ na chi kpọpụta ezigbo onye Igbo otu Chukwu si ike Igbo, ihe ndị ga-apụta wụ ndị Igbo ndị mbụ, ndị ahụ mbiri ndụ na oyiyi otu ahụ Chineke si ike ha. Mgbe Igbo mgbe nwoke na-alụ nwaanyị atọ anọ, ndị ọcha bara asị anya nka. Otu nwaanyị gara ara ahụ, ụjọ nwaanyị gara atụ ụfọdụ. Onye Igbo dịghị otu ga-esi ri ụtọ ala Igbo ma ịkọghị akụkọ Igbo. Iwụghị ọbịa ya ebe a, o meghị Chineke amaghị mala ị bịara ụwa ala Igbo dịka onye Igbo. Ọwụla ịnụ dịka onye Igbo asị gị mee ya ka esi eme ya na mbụ, ihe a na-agwa gị mee ya otu a ndị nna nna gị siri eme ya, ihe a dịrị ala maka ọ dịrị gị la ma ụjọ fọ kelere gị. Igbo mmamanụwa.